asị na ọ na-azụ ụlọ ụka ka pastọ anyị debere fom o ji atụrụ ndị chọọchị ya ụtụ amụ na ọ na-azụ ụlọ ụka ka ọ nọ wee gbanya bụ nwatakịrị dị 14 years egwu olakriputu gbaa ya sa ntụrụ gede ọma hụkwanụ n'egwu ndị mmụọ ndị be anyị bịakwanụ ka unu nụrụ update maka nya bụ akụkọ m wetara unu maka pastọ elenta unu fụrụ na-agba egwu ebe a dị isi ka ọbagwu nya bụ pastọ ka a na-akọwa n'ọkwọ na-azụ ụlọ ụka ka ọ tọgburu fom o ji wee na-alawusi ndị chọọchị membia o ji agbafasa ntụrụ gede a na-akọwakwa n'okwu ike ka ọ na-ewere n'ahụfa wee na-agba egwu wee na-egbu abụrakata abụrụ ọ na-egbu n'ime ụlọ ụka wee na-akọwarị na ya bụ nwatakịrị dị 14 years pastọ titori na-ajụ nwatakịrị ajụjụ nwatakịrị wee na-akọwa na ya nwere oyi nwoke na-abụ na ọ bụrụkwa pastọ anụnwa bụ onye izizi jere ebe ahụ na pastọ arị bụ nọmba 3 ndị oyi ya nwoke akụkọ adị otu wee dị abụọ o wee bụrụ eme ka ndị mmadụ mata na ya bụ mama nwatakịrị pastọ anụnwa ji wee gbasa ntụrụ gede ọ tụrụ otu amụ o ji wee gba mishọnarị jọni n'ụlọ ụka ya na ya bụ nwatakịrị na mmafa na-abịa na chọọchị pastọ anụnwa na fa bụ ndị memba pastọ anụnwa n'ọkwa chọọchị ka a kachara wee gbasaa pastọ wee bido amụma Elija wee gwa mama ya bụ nwatakịrị na ya kpọta nwa ya na ọ bụ na-agbasa ụka na o nwere ife ọ fụrụ na ọ na-afụ na ife na-afụ na nzuzo ka a mara ife kpatara na nwa anụnwa na ọ ya bụkwa na onye amụma Elija ka ya na nwa anụnwa na ọ ya bụ Queen Elizabeth echi niile na ya kpọta ya unu mara ndị be anyị ejighọ ntị ya n'amụma mama nwatakịrị wee kpọrọ nwa ya jebenụ onwe onye achọghị ka nwa ya baa uru n'ọkwa ya ka o ruzielu pastọ wee sị nwaanyị ya kwuru n'ilo n'ọsọsọ nwa ya ka a ya emeri deliverance pastọ wee si n'igote ogiri wee banye ime afịa wee jide nwatakịrị wee tụgharị ya otu amụ wee titọrịba nwatakịrị n'ime ụlọ ụka na-akọwa na dadi ji anyị anụnwa nwere fom n'ime ụlọ ụka ya ebe ọ na-esewasịfanya a sị na ife ọ na-ala abụ tọtọrọ ịtọ wee na-akọwa na dadi ji anyị unu na-afụ ebe a na ọ bụrụkwa ya bụ nwatakịrị dị 14 years bụ onye izizi ọ na-etitọrị na ife ọ na-atụrụ ụmụazị elubeghị ife eji ụmụ nwaanyị eme n'ụtụ amụ na ọdụ ọkwa ịka akọ ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị na ya bụ dadi ji na ọ na-eji ụmụazị ahụ wee na-elekwa ike ya wee na-elekwa ọgwụ ya wee na-elekwa oke ite ya wee na-elekwa ọtụmọmkpọ ya ọ ya abụọ pụtazie n'elu ọta wee na-egbu amụma sheri mama sheri otu arabaka nta ya sheri mama sheri nọọ maka otele ụmụazị ahụ ka o ji egbu amụma n'otele ụmụazị ahụ ka o ji agba egwu niile unu fụrụ ọ na-agba ka ike agwụ ana unu mana ike ahụ agwụ onye agwụ na-abụzụ ka ọ bụ ka m na-akọkwara unu ife m nụrụ na anọkwa m mgbe ọ nọ wee mee arejedilio na anọkwa m mgbe dadi ji oji ụtụ amụ wee na-atụwusi ndị chọọchị membia anọwo m mgbe ọ na-agbafata ntụrụ gede ọmakwụ na egwu ndị mmụọ wee na-akọwa na dadi ji anyị unu na-afụ ebe anụnwa na ọ na-anụkwa nwaanyị unu nekwa n'anya unu ya afụkwana chalachala nwaanyị ọ na-anụ achala ugo nwaanyị ọ debere n'ụlọ mana ọ na-akọwa na ọdụ ka otu nwunye ya ezughọrịa ka ọ na-akọwa na ọdụ ka otu nwunye ya ọtawagwe na ife ọ chọrọ bụ ụmụazị ọnụ n'ogo ụmụazị tantam ụmụazị ọbara fakwu ndụ ụmụazị ya dị enye ya eneji ọ ya abụọ dawarịcha afapụta n'elu ọta o wee na-agba ka ele nte wee na-akọwa na dadi ji anyị unu na-afụ ebe a na ọ hakwa adabara ya na ndị antikọikọi na ọ hakwa adabara ya na ụmụ agbọghọbịa na ọ hakwa adabara ya na ndị anụnwa gbahapụrụ diva na ọha adabara ya na fa na ife ọ na-apịchala ụbụ ụmụazị ọgwụ ọbara ụmụazị ọnụ n'ogo ụmụazị ya enye ya ike n'okwu ya ka o titọrịchazi ya bụ nwatakịrị dị 14 years dịka mmiri kpojere ya nye ka pastọ chụkwanị nwa ya ọgbanje pastọ wee ruzie ebe a tinye igote ogiri wee baba ime afịa wee fọtọkọwa nwatakịrị wee fọtọkọchaa nwatakịrị na-akọwakwa na ọ bụrụkwa pastọ bụ onye izizi lagorie okotorigba wee na-ajụ ọnwa 14 years ka a na-atụrụ ụtụ amụ niile a ka ọnwa 18 years ka ọnwa 25 years onwezikwa na onye bụ ụmụazị na nke ikpeazụ ahụ ndị na-echekwa na fa bụ ụmụazị ihe amadori na fe ejemigori gamieri gata aka ụbọzikwa kịta ka a na-asị na ife okenye nọ n'elu na ụmụazị ahịa afọ ya nwa bụ nwatakịrị ya rigoro ebe ahụ dotuoru onye gidigbam na-ene ọkwa ya ụdịka nwatakịrị anụnwa tokwuo ọ ya abụkwa amụ atụ egwu ife ọ ya alakwa ọbụla tọsị ruo 30 years o nwere ike ịlacha otu kọmuniti ndawanawa na ife a na-akọwa abụ na ọ bụrụkwa mgbosi izizi ahụ ka pastọ titọrọ ya bụ nwatakịrị ife a na-ajụzi kịta abụ ọ na-abụ na ọnya bụ nwatakịrị ije gwa nne ya na pastọ titọrịrị ya ka ọ na-abụ na nne nwatakịrị achọpụtara na pastọ
nọzi n'ime ọfịs ya dịka o si wee sị anya kpọtara ya nwa ya ka ọ chụọ ya ajọ mmụọ tizie n'igote ogiri baa n'ime afịa o ji wee jekpọ ndị uwe ojii. A na-akọwakwa na anya bụ mama nwatakịrị ejebugori kpọọ ndị polisi si na sị kpọrọ nwa ahụ jee ụlọ ọgwụ ka eje nene ya nya ka eje kpọjere ya dọkịta ka ama na etitọrịrị ya ka ama na alarị ya na akwụkwọ niile a ka ya ewetacha bifo fe wee jee kpụrụ pastọ and a na-akọwa na ya bụ akwụkwọ dọkịta ya eweta na ọ na-anọcha 2 weeks. Nne na nna nwatakịrị na-asị na ndị polisi na-egbufe oge na fa achọkwana ka ndị polisi jebe ozugbo jee kpụtakwanụ pastọ. Ndị polisi nke a dịka fa na-enwe dile. Nne na nna ya bụ nwatakịrị wee jekwurizie ndị polisi nke ikpeazụ anụnwa jizie Moduka wee bịa buruzie dadi ji anyị ọnụ na-afụ ebe na ndị nke agha echedịrị under 1 minute before fa wee henyere dadi ji anyị anarị ozugbo n'ọkwa ya ka anọzi wee na-asị mama ya bụ nwatakịrị ka ọ kpọrụzie nwa ya jee n'ụlọ ọgwụ ka a marakwanụ ka pastọ si wee titọrọ ya. Nwatakịrị wee nọrọ ebe a wee tịfa gịnị na ọgwalụva na ọ bụ nwa bebi virgin na ya nwee ri oyi nwoke na-abụ bifo oru pastọ na ndị oyi ya nwoke arị n'ọkwọ onye gorogoro ọbịa mee na fa ha enwe mgbọsị fa ji eme n'ọkwa ọgụ ahụ ebịa mee na ọ bụrụkwa pastọ bụ onye izizi titọrọ ya na pastọ bụrụ nọmba 3 na-enwegori nọmba 1 nọmba 2 bifo pastọ wee banyezie n'ọnụọgụ. Asị nne na nna nwatakịrị ike wee gwụfa mana ife ebodoziri aka kịta abụ na ya bụ pastọ makwana na ya bụ nwatakịrị dịkwanụ 14 years na o rubeghị ife eji nwaanyị eme. Ihe ọsọkwa ya bụ na ya bụ nwatakịrị na-enwegori ndị na-etitọrọ ya o nwere ike ọ bụrụ ndị ọgbọ ya ma ndị ọ tọrọ ịfụ nyanwa ka ọ doziri ịgwazi ndị uwe ojii na ndị nke ahụ na-ekwu maka fa na fa atọrọ ya ka ndị ompa bụkwa ife ka na-etitọrọ ya na ife a na-agwazi pastọ kịta abụ na ọ dara iwu gọọmenti and ọ dara iwu pastọ ije titọrịwa nwa dị 14 years ụnụ afọ na o meta ihe ọgwụ ya ka eji asị tinye mma n'ọbọ mma na-egbukwa mmadụ. Dadi ji tinyekwa amụ gị n'ọbọ amụ na-alapụtakwa mmadụ. Ọkwụ dị pastọ ya bụ bụ na ọ na-enye oriri nsọ n'ụlọ ụka ya ọ pụta ọsị ụkọm by 1 oti ihe oriri n'ọnụ ọsị ụkọm by 2 oti onye ọsị akọm by 3 oti onye ọsị akọm by 4. Amadụ na ụlọ ụka ya bụ kwekere kwọla nwaanyị na ife oji ụlọ ụka ya eme ebe ịda atụrụ ụmụ nwaanyị otu amụ okwu otu mbọsị atụtụ ụlọ ụka witi otu amụ eche na ọsọ ụka ka a na-aka na-adị egbu amụma.